John, marriage marriage. Ichaka, I pay you know Ichaka. So don't be quite here. When the young so don't feel tea and I don't get a village. I bet me this marriage. Realistic. Realistic. And I got pizza, I don't own no bad pen. So push the bad pen that I like them. Ye, Anna Basahana. Give the Atalam Minium can jack come from. Just like that. Hey, realistic. Hey, look at the Papa. And so the people no cottage. Ida Muso, Unito, Gavandogo, Sachasha, then George, Chichashi been to find one dog. As fried rice, no again one. I will always be by your side, left, right, and I don't need you. Realistic. Papa, what is the Realistic. One. It's Alma. I know. Realistic. On me. I know. Galita Coco Noge, oh? Ebe. It's Amono away. Omonogino, Woko. Dear memory. Anyway, by now tomorrow, up what I can't get on. Hey, I got you. My jacket. Katai Banko. Watch. Elele mota ezeburu nwa hala bon na aka m shiere gị ya wee echereche ụwa apa ama m ihe nọ gị n'obi Sabina onye ekwuru ekwu Sabina nwaanyị ihe ndị ahụ ma anya mpie na-akpọ m achịrịla m ya chifuo ihe m chọrọ n'udo ka m chọrọ ka anyị na-ebi n'udo gara gburugburu niile onwe ebe obu anyị agaje bebi m m shiri ọgba owuru akụrụ m gị ihe akụdụ m gị ihe gị gbawa ka na-ebugharị anwụ agwala m nwa okoro ga-arịdo mbido na-ebugharị mkpa anwụ n'ọnwa ihe mere ụmụkpọbịa ji akwa aka ọsọ ụmụokorobịa ibe gowo ahụhụ oke ha bupụta akpa ego emejege pọs
akpa perfume di mkpa okorobịa na-alụbeghị nwaanyị ụmụ agbọghọ gbakọ gị bupụta mkpa akụcha gị ịgba kpamkpam ndị na-akpa anwụrụ na-etọta ihe ụmụ agbọghọ ji agbara ka ọsọ ihe efu na-asa ya anya ya ka ọ na-agba anyị tinyesi ya ume adịghị na-akọ ugbo ka mmadụ sape gị anya ị na-aga n'ụzọ ị na-afụ mmụọ na mmadụ ihe efu na-asa anya ọ dị mkpa wee birite nwa obere na mkpọwa na mbepụrụ ya bụ enwere ezampụlụ m hụrụ m chọrọ ịsa anya m gara ụlọ ọgwụ ha asa m nke aba oyi bucha nara na tawa nwa m ibukwa ọsọ ọjị kwesịrị ibu agba ilu onye dibịa ihe m jiri kpọwa gị bụ na o teela iji na-enye nsogbu na ịchọrọ ịhụ na ịchọrọ ụmụ ihe ịchọrọ ka anyị kpaa ngwa kọọla m ihe ọwa ka m gara mmekọ ihe ọzọ na-abụ na emara m na-aga adịkakwa o teela aka m na-eriberi ndị mmiri ụlọ ka ma na ushi nri n'osichago mbịa ka mara ma nwunye gị ọrụwa na nkuchi ahụ ọ na-abụ ya arụsịa iricha ọ dị ka eluigwe ọdịnelu ụwa ka kwesị ka m bịa afọ m na-emere ya ọtụtụ ya wa ajụjụ bụ echere ete mara ma nwunye m oshichana food is ready ọnụ ụlọ mmadụ nwa mgbe ị hụrụ edere food is ready nga nwoke m kwuo ihe isi iji etega bịa na-asị nwunye ajụkwala m ụjọ ajụjụ ihu ihe ahụ na ịma na alụbeghị m nwaanyị otu a mụ na gị bụ oke ọyị ọgọ nwere nke lụrụ nwaanyị oshi ga-abụ ọnọdụ ọ dị m ka o siri mmadụ gị nnukwu osi gbakwuru ya wee nọrọ ebe a kpọchara obere ọkụ aka nwụta mgbakwuru ka m kpọchara obere ọkụ na-ebe mana nsogbu adịrọ mana eme nọ n'ụlọ ya nkata dịrị mụ na gị na-abụ ka m kwụ maka ya wee dị ka omume gị si wee dị ka eme ka isi akpazi agwa nwunye gosiri gị love portion na nri nwere ike jụọ m ajụjụ ọbụla ị ga-ajụ m tọrọ letụọ ya ma ka ị hụrụ ihe ọ na-ejiri m ngụgba ma m ejiri aka ntị mapụ gị eji ngụgba gị kpọ m onye oshi otu ị ga-esi ajụ m nka ajụjụ bụ nje ogbugbu nwaanyị m tara ahụhụ my baby otu mkpọrọ anya ji isi ụgwọ elelere agbaji olu hey my sacred heart ka ịbịara na-ajụ m ụdị otu ibe dị m love portion ọ gbasara gị ama m na ihe agwa eziokwu now you have landed ebe amaka igbo n'ofe ọkpụrụ ịkarị gba m n'ihe na-eme kemgbe ehihie enyi oko nya babi ijabu a ị gbara n'ọkụbago naija bet gị ya n'ọbago ya ịkarị gwa m si ezu n'ọhịa na-eme karị gwa m kemgbe ehihie Ijeọma bụ ole ka m kpọrọ gị? Ugboro atọ ka anọ na-awụ Ijeọma ngwa ụla gasị nga ka ọsụsọ nga gụgọsị ọnụ mmiri si na akị na-akọchi ego na repọtụ nri akpụ ibe wekọlata anya mmelo wee na-ejide appetite gaki na-achụrụ maka nri ego repọtụ nri ihe na-adị eme oche ka moto ga-esi aja amọgụ ma ọ na-ete ekudu ọnụ ọhịa ịbara be gojọ enyi mere enyi ya aga m atakwanụ gị mgbe oge ahụ mụ na gị bụrụ anya mbụkọ na-adị echekatara gị chekata gị nnukwu ụgba nọgide nnukwu ụgba ahụ chegide ga-afọ gị dị hode imekwara m arụ dade orukpata ego iwerekwa m dosa ebe a chegide maka ọkwala pati na ọklọk ebe a anya m afọrọ gị oruzie nkịta afọrọ gị na-ekwu okwu na ọ mụ na gị na-agbata aka nwekebe ị na-eje nwekebe ị na-aga taa ọ mụ na gị agalistik Ijeọma agalistik ebe otimiri nne daalụ ana m ka nkwe ewe n'ukwu ikpoko ka gana onye ka elandị ọwụ onye ọwụ ị na ha achị nnọọ ka fada postụrụ ọlụ onye ka ọ machịrị mụ na ya na-abụ ọ gbara mụ na ya wụ tomachi
mma. Aha gị kwanụ nne m. Afọ m bụ Ifeọma Ohiri. Ewu. Ohiri odumodu nga. Chi, mmadụ kenere aka m. Oh, mama ọkpa n'eze. No wonder enyi m nwoke ji achịzi ka fada postiri ọlụ. Ya ka unu mekwanụ. Ọ dị mma, family unu amaka. Unu nwere taproot na family. Ngwanụ ihe mere n'ụwa na ịma di ugbu a ọwụ gị ghọta enwetu understand enwezie tu marriage ọkwa ịghọtago so unu ga-eji aka unu agwa ahụ dị ụmụazị dị na aka unu mekwara achọghị m iti igoro n'ọnụ ịnụkwa ewo dede ebidokwala na gawaruo ngwanụ nwunye eke anyị ga-ahụ nyere mma atọ ụtọ agalistic agwara gị agwa yeah my guy my guy the God who made me and you gwara gị eziokwu for nnubata gị n'ụlọ every year 4 children 3 years 12 every na bụrụ sọsọ that day when ndosa gị na be m maka Chineke ngo telivishọn Chineke kpọọ m ọkụ ụwa ka mma na-enene every night achakịrị kpala nne atụ every morning achakịrị kpala nne atụ every day and night achakịrị kpala nne atụ Amaka ga-egbu ofe ọkụrụ na ya adị anyị. Engineer. Chief. Engineer. I put some in Lagos. I'm Lagos. I'm light. I'm from there. Gawa Sogo Jos. Gabu mogi. Okay, kita kine nyeme go engineer. Another nakoko. Hey, Ichie. Enyem gi 1 second. Enyem gi 2 seconds. Ichie. 3 seconds. Enyem gi 4 seconds. Boss to come like you boss. Go to sit for you. Engineer, how are you? I'm in Lagos. Chief, I'm Lagos. Near Lagos, in the village. No problem. Agata must come back. Kezi ihe ọhịa mụ na gị kpara biko ịgwa m na ị ga-enye m 2000 ọ bụ ya mere m ji wetuoro gị onwe m ala ịbịakwa ebe a kịta na-akọrọ m akọ nye m ya bụ ego biko Chill, relax. Ọmụ ahụ nsogbu ọchanja nwa ji ego relax mụrụ mụrụ ka m pịa aja ka obe na alat mba biko mụ adị eme ihe alat adị m eme ihe ya ihe m na-eme bụ kashankari nye m ya bụ ego biko ama m makwa alat ya ọ dapụrụ m enyenu m ya nụ relax echi ka m mezie gị Nsogbu. Amato. Nsogbu. Ele ihe kuto nke eme? Papa na chilling with my baby. Ị na-achịrị your baby. Ele si mụrụ nwa ka ị na-akọdụrụ. Ọwa asam na olu. Ị gara ịmụ asamụ asa ka gị ogologo. Oh, ya baby mo onye m na-eficha alụ. Come on, shut up, me shake on sister. You are here na ị latara n'ụlọ n'ebe ero. Ị na-eficha with your baby. Ị na-achị. Yo. Bịa. Ngị nwa. Imam. Ama m nne gị. Ọwụdụgụ onye m hụrụ ya n'ije ọma. Kedu aha gị? Ada Ohiri. Ọwawụ gị nwa. Mbakwa o. Ọ bụrụ m. Na papa m agwagwago ha na-akpọ na Ijeọma. Na jụ m onye bụ Ijeọma. Enweghị m time gị. Ngwa, ụla. Imekwa nga ha. Ọrụ mmadụ ka na-agwụkwu ya na-elekasị onwe ya oti. Papa like nkwa m ha ele eme o na afọ yo. Ya wo gbenye were amusu. Ka ezi mgbe onye na-amụ na-etozi m na nna adakwa m orikwala ihe ji nwoke eme o.
Nana for you. Oh, come on, I'm going to call you from. Oh, come on, my baby. Now behave yourself, comport. Nana for you. Happen You that. behave, what? I'm here. Ị ga-abụrụ ọchanja gị ịmụrụ ka esi aṅụ sịga. Gị na ya baby.